Too black, dark way. Okwesile ahia. Imagine ahia. Eka na worry maka ego akwụkwọ maka ha ga-amalite tomorrow kwụchabe nke last time. Ịnọ n'echiche gbasara ihe mere ọrịa bịara papa gị jidizie worse than the last time. Amaghị m ihe mere mgbe ọbụla mmadụ ibe gị nidiri help gị ọ dịka the worst time. Mana akụtago m sign na ihe karịrị nte yaziri na nke ya biri full time. Ekwutoro m, ị ga-emetụrụ m mere kwe nwaanyị dị ime. Ịgbaligo si gị zuru obere ike nwa gị nwaanyị ebutere gafe ime. Haba okwu kali agakọ ole ghara ole n'otu karị onweghị ha gụrụ ọnụ na-ezu ezu ga were godi wọmbọ na nke meka na-ewu ewu jiri godi butuo echi palie apịkọzila ụtọ dịrị gị ka ọ dịkwa wale Abagata mbọ obulego nne